Ndị nne ụla nna hụrụla anya ịbịa gwa cross family abịa la family ahụ onwe nwa akpọrọ ashị ilelele nwa ahụ dịka nwa ahụ akpọrọ ashị shi onwere agị ihe o mere ihe ma ha kwa o pekwere bịa mpe akpọ ya ashị mama le anya ọshịla ịdụ njọ ụfọdụ na-awụ omume ụfọdụ na-awụ nwa ahụ fụta oshila nwata gbaa njọ ọdụ ike ashị ga-awe kute mmiri ọjọ jee see efere ọjọ jee mee nke ọjọ abịaji amekataji ya nne na nna dọga kata ha kpọ nwa ahụ ashị enwekwara nke ọ awụ nne hụrụ anya ndụ nna na-ahụ kebe ji ọkpara ha n'anya ndụ nne na-ahụkwa ji ọkpara ha n'anya mana enwere famili ọ awụ nne nwere ike nna ahụ ji ọkpara n'anya nne akpọ ji ọkpara ashị nna ahụ nke bụ nne akpọ ya ama ha ihe mere ha nji kpọ ya ashị nwa ahụ bịa ọbịa soro larị ya atị lakọ ha etie nni kpọ nne ya ashị hụ niile anya ihubego famili ndị ụlọ ọ bụrụ ewu nne na nna ị ga-etukwuru ala gee onwe wu nchi lelee ma onwere nwa wee ka hụrụ anya ma onwere nke ịka kpọ ashị makala ihe mma ekwu shile aka nne na nna ọ bụrụ ewu nne wụrụ nna kpọ nwa wa ashị ọ adịghọkwala mma nwa ọbụla chọrọ ka ahụ ile anya nwa ọbụla chọkwara ka ya wụrụ favorite niile nne even nwa ahụ nke mmemme ajụ ihe ka ị kwesịrị ịka hụrụ anya maka na ọ bụla ịhụ ile anya kpa amata nso ọ eme nwa ahụ o mekata oche jie o nwere ụmụaji mgbụla oshi ka ha na-ezu ha na-eji eri echi ya egbele isi bedị mma ha hụ nne ha n'anya ọ na-enye aka ọ na-ehe o nwere nke o eru nwa ahụ nwere ike gbanwoo ma ọ bụla nne iwe ezigbo nne na-akụjiri ihe ihe emego ha fụkwe na ndị iro na-achịkwa m ọchị ihere ịwụrụ nne na nna lele ma ịlọkata gosi ụmụ berụ ha akwa onwe ihe mmemme adịghọ mma bebe ha shi ụbịa ndo ọgbọ sọsọ ụmụ ajịla ebebe akwa ịlachi ha ndo ka ha marụ na onwere ihe ndị ya asọ na onwere ihe ihere ịchọ ịhụ na onwere ihe ndị ya asọ ọ bụrụ na nwa la famili ahụ ịkpọ nwa ahụ ashị nwa ahụ ịkpọrọ ashị agakwa agbakwute m ihe na-eshiri ike ọla aga eji eji ihe dụrụ ịmụ ọla aga eji eji ọdụ mma nne na nna ya mụọ nwa gbaa mbọ hụ ụmụ ụlọ ile n'anya ofu nje onwe ịkpọrọ ashị taa lahụ azụ adakọ adammasị lahụ azụ jee lee ngwalụ nke ịka hụ n'anya karịa ibi ọdụọkwa bịa mma mee ka lọv ị nwere do ịkwọ adakọ adamma adakọ adamma ada maka na ihe eji ekwu okwu lawo ụmụajile ebe laashị ọha chọọ ka nne ha ma nna ha hụ ụfọdụ n'anya kpọ ụfọdụ ashị ọ na-eme onye nke a kpọrọ ashị oge ọwụrụ lọlọ ka ndụ agha wele ọgaji awolu ndị eji mere ọyị echi dị ime ịmakwala nwa nke Chukwu mma agọzi o nwere ike nke ahụ ịkpọrọ ashị Chineke bịa ọgọzie njikwala ya ihu iji ege amatabe eziokwu ewu nne ma ọla ewu nna ịlaghachila ọmụmụrụ ụlọ ahụ ọmla evuru ngo 9 months but mere ụmụ ajị niile ihe ka ihe niile baa